Ndị State Emergency Management Agency SEMA na-agbasakwa ozi na Ikpere mmiri dị iche iche na Anambra State banyere mkpa ọ dị na ndị bi ebe ahụ ga-akwarakwa ngwongwo ha maka na iju mmiri ga-akpakwa mkpamkpa dị egwu dịka ndị Nigeria Meteorological Agency si agba akaebe ya. Ha wetago mgbasa ozi a n'isi njedebe na Council Idemili South, Ọka North nakwasị ebe ndị ọzọ dị iche iche. Madeleine Okonkwo iwetara anyị akụkọ a. Mmemme mere bụ oge ndị SEMA na ndị NEMA ji wee chetere ndị ahụ bi ebe ahụ nnukwu ide mmiri na-aga ka ha na-esonyere ihe ndị ahụ gọọmenti wepụtara ka ha nwee ike nọrọ n'ezi nchekwa. Ka ọ na-agwa ndị ahụ okwu, onye odeakwụkwọ ukwu nke SEMA Chief Paul Odenigbo, onye anọchitere anya ya site n'aka Maazị Emeka Ezenwa, gwara ha ka ha dị njikere ịkwagharị ma ọ bụ na oge nnukwu ide mmiri ahụ eruo. Chief Odenigbo kọwara na gọọmenti Anambra na ndị SEMA bụ ndị dịkwa njikere ime ihe niile ha nwere ike ime ka ndị mmadụ bi ebe ahụ wee nọrọ n'ezi nchekwa. Onye isi Transition Committee nke Idemili South, Lady Amaka Obi, kenere ndị SEMA maka ya bụ njem ha bịara wee kwe nkwa na a ga-eme ka ndị mmadụ bi ebe ahụ mara maka ya bụ oke ide mmiri na-abịanụ. Dịka ndị na-ahụ maka gburugburu si wee chọpụta, ha gwara ha ka ha na-ele anya ya bụ ide mmiri bido n'oge ngwụcha ọnwa anyị nọ n'ime ya wee ruo na ngwụcha ọnwa Septemba n'afọ 2022.